ndị nwere ala n'ebe a na-akpọ Ọnụojukwu dị n'Ezinifite village yana Agụnenwe land Ezinifite Agụnenwe land Ọkọchị yana Adakamụlụ nwa land dị n'Ezinifite dịgbado n'okpuru nke kansụl ime obodo Ọka South ma bụ ala dị n'azụ gọọmenti haus ọhụrụ kpọrọ Ganigani Udo nke ha ji wee na-akpọku gọọmenti steeti a ka o nyere ha aka nnapụta ha ala ha n'aka ndị a na-enyo enyo bụ ndị na-apụnarị ndị mmadụ ala ndị ha kwuru na ụfọdụ n'ime ha bụkwa ndị mgbaji ozi gọọmenti ndị nọchapụrụ anọchapụ ma na-etinye aka n'ala ha. Joseph Ebocha ga-akọtọpụ akụkọ ahụ. Ọ na-ekwu okwu dịka ha gachara n'ebe ahụ bụ ebe akụtụchere ihe mgbochi na-awụnyitekwe ọzọ. Maazị Ima Ezobi kwuru na ana ahụ bụ nke ha gotere site n'aka ndị nwebu ya n'oge gara aga n'afọ 2007 nakwa 2012 bụ nke ha nwekwere akwụkwọ ikikere ya bụ nke ndị mmadụ banyeziri na ya na-azọsa ha ya bụ ana. Amangwa anani mbon amangwa anani and agwala ya no Jeff why no yenwa bụ Okongwu si anyị na anyị amụrụ ndị ọbụ but anyị na-ekwu bụ ka anyị gwa gọvanọ ka ọ bịa help ka ọ bịa to our rescue help anyị ka anyị retrieve anyị nwe nwaanyị. Ka ọ na-ekwukwe okwu onye nke ọzọ nwekwe ana bụ Maazị Anthony Igwebike onye dị agbata afọ 65 kwuru na ọ na-ewute ya na ana ya ji ego ya go bụzi nke eji na-egwusa ya egwu n'oge ugbu a wee kpọkuo gọọmenti ka a gbatara ha ọsọ enyemaka n'ihi na ndị ahụ ha goro ana agọnarịgo na aka ha adịghị n'ihe nke a na-emenụ. Solution gọvanọ iwu biko kene ka ị marala ị ga-echinyela anyị aka na anyị na-akwazi ala iri nne ama na ị ga-eme karịa maka oteke imebere enyela anyị aka ọkọtọ. N'akụkụ nke ya Oriakụ Ọrụchi Onyekachi kwuru na ya bụ mmepe nke na-abịa n'ebe ahụ site na gọọmenti haus nke a na-alụ na ya bụ ebe mere ndị ọchọnganoko a ji wee banyezie n'ala ndị ahụ wee na-anapụsị ndị mmadụ ana ha ma na-emebigasị ọtụtụ ihe akụrụ na ya bụ ebe. Anyị wee na-ayọ solution gọvanọ ka ọ gbakwute anyị bịakwata anyị ọsọ enyemaka.